Igbo mụrụ nze mụọ ọzọ kacha anọ. Nke a bụ nkọwa inu agba nke anọ. Inu anyị ga-akọwa n'ụbọchị taa bụ atụọ inu nkịrịnka ọgọdọ, agadi nwaanyị elekwa onwe ya anya. O nwere ka a ga-esi nọghalịa ma okenye ma nwata ma nwoke ma nwaanyị ewee na-akpa nkata. Onye na-ekwu okwu ewee kwuo okwu gala n'akụkụ nwaanyị a na-ekwu maka ya. O nweghị mgbe o ji asụ ọgọdọ ya asụ. Nwaanyị a na-ekwu maka ya ọ na na-elu nnọọ inyi. Nwaanyị a na-ekwu maka ya ọ ji akpa na-ata atụ. Agadi nwaanyị nọrọ nso ọ tụlee sị, nke a na-ekwu okwu nwaanyị a na-ekwu okwu ọgọdọ ya, ọ dịkwa ka ọgọdọ ma ọ na-esi isi, ọ dịkwa ka eze ma ọ na-esi isi. Nke a na-ekwu o ji akpa na-ata atụ. Ya bụ atụọ inu nkịrịnka ọgọdọ, onye chere na ọ gbasatara ya ọ dị ya ka ọnya ka a na-ekwu maka ya. Enwere ike ikwu nke a mgbe itinyelu ofu okwu na WhatsApp gị ebe a na-akpọ status. Ofu onye abịa na DM gị wee na-asị, oke ọkwa mụnwa ka iji aghụghọ wee na-agwa okwu a. Ihe ya agwa ya bụ atụọ inu nkịrịnka ọgọdọ, agadi nwaanyị elekwa onwe ya anya. Ọ bụrụ ya. Na nke abụọ, onye ibilie enu ọ dịka o ji obene abụọ. Ama m na ụnụ ma ihe bụ obene. Obene bụ ihe a ndị diochi ji ete mmanya. Ọ na-adị otu a, ya kpọpuo nkwụ, etinyezie mmanya wee na-abanye n'ime. Ọ na-adị nwa otu a, ịghọtago. Ịmakwanụ nke bụ onye ibi. Ya bụ onye ibi tebe nkwụ, ọlịgo enu na-ete nkwụ, ịnọrọ naanị n'anya, ịma na ị ya afụ ihe dị otu a ụzọ abụọ. Ịmagofu. Ịfụ ihe dị otu a, nke dị na ndịda ya na nke eji ete mmanya, ọ dịka ọ dị abụọ, dịka o tinyecha nke a o werekwa nke a tinye ebe a. Ya bụ onye ibi tebe mmanya ọ dịka o ji obene abụọ. O nwere ka a ya esi na-akpa nkata, a na-ekwu okwu gbasara okwu ama ama, okwu ịma onye nọ gị n'akụkụ ma ya, okenye na nwata anọrọ na-ege ntị. Onye na-ekwu okwu nwere ike na-ekwu ya n'ụdị o si wee ghọta na otu uche ya ha. Nwatakịrị ahụ ya ha na-esonyecha n'ihe a na-ekwu. O nwere ike na-asị ọ bụghị n'otu ahụ, ọ bụghị otu ahụ, otu a ka o si mee, nke a ikwughị ya ọfụma. Okenye nọ n'akụkụ nwere ike sị ya, nna ahapụ,